since you bulu mmadụ wee rue taa if you go 1 million naira na account gị under 24 hours. No sir. Mana taa Chukwu egosigo gị na ya na-agọzi mmadụ. Eziokwu. All thanks to ndị agwalala n'ụlọ ekele dị na Mkpọ. Maka ịma na sị na-agọsi onye ala na ibu na iku ya bụ ntamu ada na n'ike. Mana thank God na mmadụ ka Chineke ji akwara ngwa ọrụ maọbụ ndị agwalala before maọbụ ndị isi dị mma. Anyị tinyere account number Ụzọamaka na vidio anyị mere abalị bụ gara aga okwe. Anyị tinyere account number anyị ka njikọta kwuo ya onye ọbụla chọrọ imelụ ndị mmadụ fundraising maọbụ onye arụ na-adịrọ ịchọ ka etriti no matter the name of your foundation, tinye account number onye ahụ ka ndị mmadụ sendịara onye ahụ ego direct. Maka ego ahụ na-esendị na akaụntụ gị anyị ma na ọchịghara akwụ ya ma ọba anyị abụrụ ndị iberibe ya ka anyị ji tinye akaụntụ nọmba ya nwa n'onwe ya. Chineke wee ụgbọ ọlụ na Chineke na-esi n'ebe a na-ekpofu ahịhịa bụ n'ihe nwa ogbenye elu mee ka anyị na ndị a maara aha nọkọ. Ị na-efu na ihe dị na Baịbụl na-eme onye n'ebe a bụ the newest Igbo Christian millionaire. Onye a bụ di ya. Ihe ọbịa tata bụ ka o kene ekene ndị niile tụkọtara ego na ndị ka ga-atụkwara ya ego maka anyị mana egwu akabidosi ya. O ntụrụ ya na-enwe ihe dịka 6 million 7 million na akaụntụ ya. A na-ekwu na Jizọs na-agọzi mmadụ, ọ mmadụ ka o ji akwara ngwa ọrụ. Man adasi from heaven. God will send your destiny helper. Sister Ụzọamaka afugo destiny help ya. Ana m ekele maka ohere anyị nyere m. Sị m ka m wee gwa ndị mmadụ ka obi dị m na okpukpe na-ebe Chineke abụghị na nkịtị. N'eziokwu eziokwu na Chineke na-agọzi mmadụ. Ekwere m kwesie ike maka mgbe nwoke a kịta na-ekwu maka ezi ọma amarọ m onye ọma makwa m ka ma futu n'ugi ya mbụ sinsi mbụ mmadụ. Mana ngwa ngwa nnukwu okwu tọrọ Chineke si na Chineke adịrọ nọ ife ndị ọcha ji ghọrịa anyị wee dịka emekara m n'ọnya. Ikwutọ Chineke m na-ekperu, ikwutọ Kraịst. M wee cheta na Kraịst na onye ọbụla nke gọnahụ ya n'ihu ndị mmadụ na ya ga-agọnahụ onye ahụ n'ihu nna ya nọ n'eluigwe. Wee sị no, ma agba ọsọ mmadụ agbarụ ndị ọsọ ebe a bịa kwutọ Kraịst n'ihu m na m ga-agwa ha nke bụ ya nọ. Ha kwere nkwa 10,000. Ha kwere m nkwa 10,000. Ka m mecha afụ na vidio si na enyere m afụrọ m ego anya na ya bụrụzi imetụ m n'aka. Mụnwa wee si ebe a wee pụọ wee si na ndị a adọ dị serious na ndị a bụ deceive bụ ndị a. Otu afọ na-emekwa n'ala eji na fanye gị 10,000. Enwere ego ha nyere m ha ṅụọ ya ọ bụrụ iyi egbuo ha. Ọ gbara ụlọ ikwu ya maka na anyị mana fa bụ ndị okwu asị. Eziokwu adọrọ n'okwu fa. Afụrọ m anya na ya bụrụ imetụ m n'aka. Nwaanyị okwukwe na-enyere ya 1 naira. Mana fa na-eklem n'ịntanetị na ha nyere 10,000 or 10,000 na ha nyere 10,000 naira. But you are hearing from the horse's mouth. Ọ ka iwee confirm ihe a Bible sị na Satan is the father of all lies. Ndị okwu asị, ndị eziokwu na-adịrọ n'ọnụ. Thank God na this woman kwuru na ha bụ deceivers, ndị na-achọ ndị ha ga-akpọpụ n'okwukwe. But meanwhile, what is 10,000? Today, this woman can dash mmadụ 20, 10,000 ọmadị aka ife. Nwaanyị a n'ebe a ga-dash mmadụ 20, 10,000 naira yet ọmadị aka ife. Maka na Chineke agọzighị ya. Now, that statement na ekpere na-ekpe, because I'm watching the video, madam. The statement na ekpere na-ekpe ahụ na-ekpe onwe ihe oge change mụ na Nigeria. Biko ikpere Chineke gị ị na-ekpere Chineke ka Chineke wee change Nigeria ka ị na-ekpere Chineke maka onwe gị na ezinụlọ gị. Ana m ekpere Chineke ka Chineke change my situation and my family situation. No personal decision dị ka iji achọ iru Chineke. Ọ dị ka Chineke ọzọ ga-ekpere ahụ. Ọzọ gị ya. It's all right. Now, let me say it categorically clear that Jesus Christ and Christianity aburo the cause of the problem of this country. Aburo Christianity make akpara ise bụ 120,000 ma akpara ise bụ 110,000. Aburo Christianity mere economy Nigeria ji wee dị otu ọ dị. Rather, Christianity and Christ himself
na-save souls ndị kwenyere na ya. So anybody that is trying to bring in Christianity and the honor of Nigeria shows no one the ignorant of the truth. All personal decision. Christianity is personal decision. Ebele anu na ebe onwe ihe oge change na Nigeria. Nwaanyị ọ bụrụ Christian ka Nigeria will change. Ebele anu na ebe has to do with herself and her family. And finally, through the help of onye agwalala na mkpọ, mụ na ebele na mkpọ, God has finally remembered this woman. And the ear on the ebele emego. Thank God na tie neba. Na ibu no. Thank you, Daddy. Afam mo uche no bu. Omo bu dio Uzamaka. Ajụjụ nchọ ịjụ gị bụ onwe ihe ga-eme gị ka ị rapụ ikpere Chineke, rapụ Christianity n'ụwa. Enwekwaghị. Enwekwaghị. Nwe ihe ọbụla ya anọghị. Ịma na otu a na-ekwu na nwaanyị abụrụgo milionia na nwoke abụrụgo milionia. Ayi ọgụ. Ka ya ka Ihe dị na nwunye bụ ofu ihe ka ọ bụ. Ihe dị na nwunye bụ ofu ihe ka ọ bụ. Okay. Emele embarrass because of her Christian faith. Or we stand there her ground. And we chobia for standing her ground. Despite the fact that equally 10,000, audio 10,000. You see, these people are liars. People getting in come. As this woman rightly said, they are looking for people to deceive. But thank God, we are here. They don't even have the money. Check Igbo. Even if some of them may not be born again Christians, but they are Christians. But these people are just frustrated people. Ndị ko wabulu. Ụfọdụ n'ime ha je boy. Achụọ ha na boy ebe ha jere inyo nwunye ọga ebe ọ na-asa arụ. Ebe ha jere inyo nwunye ọga ebe ọ na-asa arụ, achụọ ha na boy. Ha si na boy pụta. Wee fụ na nwazi ihe ha ga-emenwuzi. Because na secondary school ha je, ha agụmụrụ akwụkwọ wee drop out from school. But I know for the people na-ekwu enough illiteracy raised to power 2. Illiteracy raised to power 2. So, only people who or the frustrated. Can you guys see what bruiser frustration when I talk ndị Christians he attack her for your frustration. Or Christians make able a failure. Only one choice Belchineke therapy or Belchineke. If you want to be a Christian, you'll be a Christian. If you want to be a pagan, you'll be a pagan. And those of them that say that very soon they will end Christianity in Igbo land, they are jokers. Because somebody that is saying what is impossible, because any mental examination. So, madam, God bless you for standing your ground. You will still see more money. Ebe 10,000 natural can again ties. You will put say Chineke kagebuni again. And no be gatologi. Kava fuludi gatologi. We be dosi arrange. Apotasi anwanyi nka. Asi abia na ige na ekwu na Igbo Christian. I na ajụta ajụjụ na aza anyị as a Christian. No when they got talking na fa chota gị na fa gatulu gị ego aha tuta na anyị ga-ekekwe ya agbata eke. So aka gafu more women and even men ha ga na-eme interview na-ebupụta n'iru akwụkwọ thinking na anyị ga-abịa tụọlụ ha ego ka ha mee ya agbata eke. Anyị amaghịgo their plans. We've already known their plans. No akpọtazi onye a asị claim na ịbụ onye ụka dị otu a o claim ya eme ya interview tinye n'iru akwụkwọ anyị nwa agbapụta asị ndị na-amara ife abi bịa tụọla onye ahụ ego atụsịziala onye ahụ ego fapụzia n'akụkụ feme ya agbata eke anyị amalugo na nke bụ nke eziokwu ebe a onye kachọrọ inyelu Sister Uzamaka aka anyị ga-etinye akaụntụ nọmba ya na comment section tinyebere ya ego na o deserve ya tinyere nwaanyị ego na o deserve ya agwa gị na target m bụ 6 million at least 6 million. Ọ ga-abụ obido supermarket abụla ezigbo supermarket ka ama na Jizọs na-agọzi mmadụ. Madam, kenekwala m ndị nyere gị ego ọzọ. Ụmụnne m n'ime Chineke, ana m ekene unu na-asị ka Chineke gọziere m unu etu Chineke si wee si n'aka unu wee mekwara m ihe ọma ebe esi wee wepụta ego ahụ na akpa unu dị iche iche n'ihe mmetụ aka unu dị iche iche. Ana m asị na ebe a ga-abụ osimiri ata ata.